Igbo ndị mana ege ntị ọ gbaji udoro aha ofu anụ nwa ebe a na-ada gara kpụta onye adịgbue kpụta onye agbue kpụta ebini akpụta ha ebini n'ala ike anaghị ike wenye m ego enye ha m ego dozugbo ezogbo onye ọbụla akọ ọnya ihe nwana na-ahịọ hei unu sikwa na aha ofu anụ ahịa ba nọ biko si akọchi nwere mmadụ ike ana m etikwa ihe etiji mkpu ike si akọchikwa n'ike si akọkwa na nke afọ ya eto si akọkwa na nke a wee mechaa akọchi ụzọ mmadụ si abịa si akọchikwa na mmiri a na-aṅụ biko kwa na ala emekwa ihe ahịa na-eme biko o nwere eze obi alụsị ego agụgo ọgwụ one ma one o ebupụta n'aha ofu anụ ọgwụ kalị mana mụ bụ mfụ nkwe ka o si dị nke ọ na nna afọ ya nabataghị m na ha kpọnwụ etiru n'okwu nne biko m etiru na vidio ebe eze obi kpọsịsịrị afọ ihe niile a ya eme dịsi ihe n'aha ọfụ anwa ba ọ kpọsikere afọ ya bido n'isi ruo na njedebe dọkwa na onye ọbụla aka na ntị ma ndị so ndị ọ na-emeli ihe na ndị kwe ma ndị ekwe biko kwanụ ana m etikwa mkpu na-ayọ nọ sie akọchikwa na mmadụ ike onye na-emekwa nke ya na-ahakwa ụmụ nwanne ya aka biko kwanụ onye na-eme nke gị na-azalụ sọsọ afa nke gị maka ọ sịkwa na onye atụrụ na alụsị ya na-akwa eje gbara aka ịkwado ịtụ mmadụ na alụsị ichee ya eche biko nụ solunum gee solunum nene ihe eze obi alụsị ego kwuru n'ahụ anụ abata enwe m oke ibe ọmụ bụ dibịa kere ọgwụ ọ bụ na ma na ọ bụ na ere na otu aka ọ dị ọgbala tụle dibịa ọmụ ka mụ arụsị ego ibe m na-ekezibe abụ ụkpaka mụ ebe abụ ụkpaka na-agba agba ọbara tụle Uda wugo nu nutude. Eke. Ogene o. Nugo maka memezi. Igbo bakaria. SS power. Power na-ekezi ugbo abụ maka. Ọ nutude memezi. Ai ma na-ekezi. Ọ bata obi e. Enwe m oke ibe. Anu me mere na onye ọzọ mere. Mana mmadụ anọrọ na competition. Onye ọbụla na-abịa be m nwa ya marụ na mmeri gị ibe ego na-abịa na-enye m. Abụrụ mmesieri gị ibe bụta m. Abụrụkwa ndị bịa na-aṅụ kaikai. Abụrụkwa ndị bịa na-enye ọkụkọ enwere m oke mmụọ. Ibe ọgbọ m na-eri bụ oke ibe ọ na-eri ebi. Mmụọ onwe na-eri ebi na-eri nkịta na-eri ebu. Who's Arusego no day? Who's Arusego no day? Who's Arusego no day? Boza Arusego! Boza! Abụrụ mmadụ niile ka a ga-emere ụkpaka. Before mmerụ gị ụkpaka mma agba mami nwekwara ezigbo obi. Mmerụ gị ụkpaka ebe a n'ibe a na-eme isoro ibe nwewe ego. Akụkọ ibe nwa nkwụ ya na-agbakwa ụnụ ntị na ọ bụbụ eze obi kwuru ya. Ụnụ ga-ekwere ntị ntị ọ dịkwa n'ana ọ bụbụ eze obi kwuru ya. Ndị politishans m mere ibe ụnụ edisi na mmadụ bịa na nke m ọ bụ na ifile na iwu nige elekshọn na ị na-akwụgo nzifụrụ ụlọ ajọ mmụọ achọọ na high court ma high court achọrọ ma pay court ma supreme court amụbụ eze obi kwuru ya. Ndị ụka ọ bụ unu niile na-ebe bịa ka anyị nọ na agreement ọ bụrụ nne m unu na-eri unu gwa m na fọnụ isi m dadị n'ibe mme na ọ na-aga ọ ga-adọrọ onye ọbụla na mmụọ Amaka ga-emere unu maka na last year asị m Amaka mere ndị mmadụ mana this year udo ga-emere unu ibe anyị ga-ejezi bụ udo Ito dịkwa n'ana! Arụsị ego na-ekwu
Boza for Alusego. Boza, Boza, Boza. Who say Alusego no dey? Ide. Who say power pass power? Power pass power. Amẹ́rẹ́sẹ̀ nù pàkà. Ọ ga-adịrị nne mma. Ise. Ekwusikwanụ m ka ọrụ m n'ọnụ. Onye nwee ntị ya nụkwa. Igbo bụ Igbo, unu afụ naanị ya, unu afụ gị ya, biko ajụkwana nụ Igbo ma onye ukwu ma onye nta, a na-agwa enu a na-agwa ana, o nweghị ihe gwụkọta igwekọta ihe asị m ka ị na-agba na mbọ. Agwọlụ nke nwe na agwanye gị, agwọlụ aka na-akpanye gị, agwọlụ nta m imoloko, nwe ọka isi gwọcha ya buli ya biye gị, ọ na-amụrụ gị ego. Biko ihe njikwala ekwu ya, a na-agwa enu a na-agwa ana, biko si gbawa mbọ, a na-agbakwanye awụ mbọ, akwadokwana na-akwado ịtụ ole nwanne anyị nwoke akwụkwọ. Ọhụrụ m nwaanyị agwa na ihe unu ya eme, mana ọ masị gị na nwanne anyị eje di ya deligoro n'ọchịchị, ịtụgharị akwụkwọ, ọkwa na ọ masị gị ịtụgharị onye ịchọ. Mana ihe nke kawa mkpa bụ na maka emele na emele ala tụọ nụ vootu unu. Ekenekwa m unu, ka ọ dị n'ụbọchị ọzọ.